Bekee. Make the join. Look at the same link. Okay, oh, that former link. Same link I can use. The former one. Nke dị abụọ. The first one. Okay, That same one. Ka abalị emene expire. Join. Ka abalị emene expire. I just said it this morning. Nke I used yesterday. So, I mean, like, link sent it to me. No. That first one that's the old one. The first and second. Go have me to onye a ji otu akwado mmiri ya onye nwaanyị chere. Onye zakwa how need to the streaming dị anya na stream ga aga aga ọ kụrụ kụrụ even onye ọbụla chọrọ ile ya achọ. Nwanne, anọ m n'ọrụ na anọkwanụ m n'ọrụ. Hapụ ya ahụ, ị na-ekwu anọ, ị ga-enye m saịdị ma enye gị ohere. Anyị niile dịkwa sharp. Jidere onye kwụrụ m. Even ịkpọ m, ị nwere ike ịkọ m ihe n'ọrụ gị mana otu. Today, tomorrow no more. Today, today, I will die no more. Àwọn àmọ́ sọ ẹ̀mẹ́. Hello. Ndị niile na kọleji ga-ebuchila ma ndị na-akwadobeghị kemgbe otu afọ ha wujuru ekwesịsị ahụ. Ewa m sọ. A ga-ebufu ha asaa. Iburu mgbarịta Mba, school na here. Ị na-akpọ kpam tinye gị iburu ambulance a na-ede ọnwụ. Tinye hapụ mmiri. Mike, gafa. Mike, ke bịara mortuary? Eh? Like seriously? Nke bụ dogbo. Dogbo. Sorry o. Nke ọ bụrụ moto anyị ọ bụ mpa. Moto anyị ose etielenu. Ose etiele. Mpa. Anyị na-abadera. Oshi, ebe ọkọ na nwaanyị gaa. Oke ọkọ na-agafe. Ọ ga-achọ jide tụgoro m ihe. Chikwado jee ihe ka m shota pasala. Ha bụ aka anyị pụcha na gate. Nara ọ ga-achọ akpa m dọbata na moto ya.